ụmụnne m na ụmụnna m anyị bịakwa m ọzọ asị m onye Igbo ebe ọbụla onye Igbo nọ udo dịrị nwoke ha na eze ndị Igbo Igbo mụrụ nze mmụọ ọzọ na unu mana onwe mgbe gara aga m wetara vidiyo na nwanne anyị nwoke nọ Pakistan ejiri egbalị ego a na-atụ ego ka were ma ka esi wee gbapụta ya ebe ahụ. Enwe ihe bịa na-eme n'izu ụka gara aga anọrụ m onwe m mmadụ bịara na-edere m akwụkwọ na Facebook na-asị m na ya bụ vidiyo bụ fake. Mgbakwa nkịtị wele anya okenye ji enyi ihe dị na-akpa wee na-enyo na bụ kọmentị na-enyo ya maka ndị na-amara anyị nọ Facebook o biko anyị nọ Facebook Igbo Channels TV ọnyanwa anyị nọ Facebook ị na-eyi afụ foto m dị iyi afụkwara m vidiyo m na-eweta dị aṅa maka njiwe na-asị ndị mmadụ ka barụ na-eso m na Facebook bụ na o nwere ihe m na-eti na Facebook na ha etinwu na chanel a o nwere ihe m na-eti na chanel a ma ha etinwu na Facebook ọ na-akanya bụ ọlụ si wede na-akele ọlụ eke. So mgbe na-monitor data akaụntụ a bịnụ onye nọkụmakwa ihe a na-alụ wee monitor akaụntụ wee chọpụta na akaụntụ a bụ fake onwe ihe m chọrọ ikwu mgbe onye ahụ na-asị na vidiyo bụ fake wee welu fake akaụntụ na-achatị m up na-asị m na vidiyo ntị bụ fake, which means na gụa bụ fake because ị na-ezu ihu gị ezu. Ịchọ ka m wepụta vidiyo ịchọkwa na da vidiyo si m na ọ bụghị fake, sendiele m proof gosi m na da vidiyo bụ fake. Sendiele m proof ya ha na-eyuzu fake akaụntụ na-esendile m vidiyo iji nwe mmanụ mgbe abalị na-atọ gara aga ma abalị nọ gara aga mgbe fụkwada the same issue ebe nwoke ahụ jiri nwanne nwoke wee gbalụ mbibi ego na Pakistan bụrụ ahịa ma akwụghị ụgwọ akwụghị ụgwọ atụghị ya na ogwugwu akpụ datụ alụsị ọkịja ahụ ewelego foto ya mgbe o mee wedding na personal foto ya je tụwa ya na ogwugwu akpụ ahụ maka onye aka na mesteji m na-asị m na ọ bụ fake na ya bụ ihe bụ fake mmadụ ihe ọ bụrụ fake family wee bụrụ ya bụ okwu wee gaba na alụsị sị ka je tụọ onye ahụ na alụsị. Ya bụ vidiyo again wee na-esekuleti mana kịta ahụ o nwere m chọkwu nene na vidiyo anụnwa mana before then nyela ya aka subscribe ma m n'ihe na-afụ na channel a na-adị gị mma enyela ya aka gbee notification gị igbocha notification ị drop comment gị na comment section anyị na-anachi ya azụ. Maazị Patrick Chinedu Delibe onye Amensi na-agụ ata Anambra Steeti nke Nigeria ibigoro na China wee nọlụzie na Mozambique Maputo nke nwanne ya nwoke bụ Reverend Father. Maazị Patrick ị marụ na ife niile mụ nwa bụ nwa Chineke Richard Nwanya Lechi onye Abazu ụkwa na Mbaitolu n'Imo Steeti ịnọkwana na Germany nọgụrụle na Norway nọgụrụle na Sweden nọgụrụlekwa ebe ndị ọzọ dị iche iche na Africa country ebe ndị ahụ. Ịmalụ na ife m na-agwa ndị ebe anyị ịmalụ na ife m na-ekwu email bụ eziokwu. Ịmalụ na nwanne anyị nwoke nọ na nsogbu nọ n'aka ndị obodo nke contribute uwe ejiji ya maka ịjụrụ iweta $28,500 ego ndị obodo. Ịma na ọ bụ eziokwu m na-ekwu. Ịma na ndụ nwanne anyị nwoke ahụ nọ n'ahịa ize ndụ. Ịmalụgo na mụnwa anaghị ekwu okwu a n'ọwa iji megide gị na anaghị m ekwu okwu a n'ọwa iji kpata ego na anaghị m ekwu okwu a n'ọwa ka ndị ebe anyị ji fọ m n'anya kama na ihe m ji ekwu okwu a bụ ka Uchechukwu Victor Ibekwe wee nwere onwe ya wee nwee ndụ ya na ọ bụ ife m ji ekwu okwu a. Ịmalụ nke bụ eziokwu mana karịa ma ị ga-akpọ friends gị kpọọ family gị kpọọ ndị nwere ọnụmalụ ka ọnụ ga-esi gbarịa ya wodi half of this money ka e were ya tinyere ndị obodo ka ayọwa ha ayịyọ ka ha hapụ nwanne anyị ka okwu a niile die inwe obi ọjọọ ịnọrọ ebe ị nọ
gba nkịtị na-afụ ife na-aga. Ndị mmadụ anọrọ na Facebook na-akpọ m names, na-akpọ m scammer, na-ekwu ihe niile masịrị ha maka na ọ bụrụ nwanne ha ka eji eburu ozu onye ọzọ n'isi. Ọ bụrụ nwanne ha, ọ bụrụ nwanne ha. Ị na-afụ ya n'obi gị na iwiniwego, n'obi gị ị na-ewini, ị na-emeri, right? Mana ihe nchọrọ ime ka ị malụ na mmeri zocha anwụ ga-eke. Ihe zoro ezo ga-emesịpụta ihe, and ndị Igbo ga-afụkwa nke bụ eziokwu nkwa nke bụ eziokwu. Ọ bụ ihe nsị ka ngwa gị. Gị nwee nọ ebe a na-akpọ m afa, na-ekwu ihe masịrị gị maka na some of you poverty emegoro ole uche ọ na-adịrọ isi. Oke anya ukwu na-ekwuru ejupụta n'ime obi ọnụ. Ọ na-enwere ike ịfụ eziokwu, fụ ihe ọjọọ wee kwuo na ọ bụ ihe ọjọọ. Ị nọrọ ebe a na-akpọ m afa, na-ekwu ihe masịrị gị. Ọ gaghị ewute m, ọ ga-ewute m. Go on, atalụ m gị. Onye m tala bụ Patrick Chinedu Delibe, ịnọgidere n'elu ego ndị Pakistan eji wee si izie Uchechukwu Victor Ibekwe, onye Oji River n'Enugu steeti. Ọ bụ ya nwa ịbụ Maazị Patrick ka m na-ata. Aga m ata gị, dewe ife masịrị gị. Anyị nọ n'ihu akwụkwọ ma onye ma na-ejiri ruo 200 from Glow wee tinye, were ya bata online, dewe ife masịrị gị. Ị gaghị ewere ya time gaa gee ntị, jụọ ajụjụ, mee research on yourself ka ị malụ ma eziokwu ọ dị n'ife a na-agwa gị ma ọ dịla. Ị nọla ebe ị na-ede ihe masịrị gị. Aga m ata gị, jisi ike nwanne m. Mana ife m ga-agwa gị bụ na ọ bụrụ na ọ bụ eziokwu esi na ọ bụ scam, ihe karịrị ihe dakwatara nwanne anyị a ga-adakwasa gị. Ụbọchị ọzọ ịfụ ebe a na-ekwu okwu ndụ mmadụ ma ị na-amalụ ife ị ga-ekwu, imechi ọnụ lee so n'anya. Eji m ohere a na-ayọkwa gị ndị ị na-enye m ozi. Ọ bụrụ na ozi gị ncheke ya o relate otu nwanne anyị nwoke ga-esi wee wụrụ onwe ya, aga m ayọ gị sị gị ya ewutele gị efile bad na ma respond gị. Achọrọ m iji ohere a na-eme ka amalụ na ife niile nke m na-eme n'ihu akwụkwọ a na-apọsgo m ya for now. The only thing ewu my concern bụ ịfụ na uche were onwe ya lọta n'ala Igbo. So ọnụ ga-enwetu ndidi, ma ndị chọrọ ka add ha na group, ma ndị jụrụ some questions na-akarị respond, ma ndị nke a na-ajụ na the family group. Onye ọbụla nwere m ndidi, mata na ọ bụ mmadụ ka mbụ and na ọ bụ mmadụ ka eji. Ma ndị chọrọ update ebe ha na-aga, ma ndị chọrọ ihe ndị ọzọ niile dị iche iche, ana m ayọ ọnụ na oge ugbu a abụrụ oge m ji enye update. Oge ugbu a abụrụ oge m ji asị gị mee nka ma ọ bụrụ eme nka. Oge ugbu a bụrụ mgbe m ji elele gị anya ịmalụ ma ife ahụ ị chọrọ ime ma ọ dịkwara gị mma ma ọ dịrị gị mma. Ndị kes ha nọkwana na-aga, ndị nke rịpọt gụrụ ole na-enwebeghị respond ha nwetara, nwee ndidi maka na oge anyị nọ na shiri ike, and ọ ga-abụ result m ga-enweta n'ọnọdụ nwanne anyị a ga-agwa m ma ị ga-akọntinu ịrụ ọrụ a dịka esi bido ya for the past years na ka ị ga-akwụsịkwanụ. Ọ bụ ozi aka m sị ka ntinye ebe a na-asọ ọnụnọ nye ebe a dọsa n'ozi a. N'oge na-adịghị anya anyị ga-agbanyekwa n'ihu akwụkwọ na-ebu ọnụ ihe ndị ọzọ ka o si adị. Aka m bụ nwa Chineke, enwere onye mmegidere, enwere onye megidere. Ihe anyị na-achọ ka a ga-esi napụta onye a na-emegide.
ka isi wee na-enecha anya bụ ihe kwa mma na ya bụ ihe dị gị mma ike ichefukwa na isubscribe la anyị isubscribe channel Igbo notification gị ka isola anyị na-enweta notification mgbe ọ bụla anyị tụli vidio ọfụma na nke kachasị mkpa onwezi ihe ọbụla ịchọ ikwu ịdọrọkwa ya na comment section maka na ya bụ okwu ka dị na nwanne anyị nwoke ahụ na-echa vidio ka na-etikwa mkpu n'okoro na-asị onye ahụ jiri nwanne ya nwoke wee bilie ego nna bịa zụ oku akpọ nọmba gị akpọ ị maghị epik nọmba gị ịhapụ nwa mmadụ ndị obodo na-atị ya afọ na Pakistan zie ndị mmadụ isi n'azụ na-ede disclaimer about that video. Ịchọ ime na ihe bụ fake ịpụta hụ ha sị na aka gị dịkwa ọcha aka gị dị ọcha n'ihe niile a na-ebo gị ebubo igosike n'onwe gị ogo na ịchọrọ ikwu ebe nọ igosi onwe gị ihe ha na-anọ na mbodo ọzọ were akaụntụ ọzọ na-esendela anyị meseji na-asị anyị na inye ya vidio fake nka na nọ maka na Disemba n'elu ka eji wee chọọ ịdị na-agbala ego my friend anyị ka nọ Ọgọst ababe Septemba ọ Ọktoba nke o ji abụ Nọvemba ijekatela aka ndị aka ya amụ dị isi ihe ka bụ aja dị na ama ngọta ha ọnụ ndị ka anwụkwa na anwụ ka bụ aja dị na ama ngọta ha ọnụ ndị ka ya alụ ụlọ dị isi ihe ka bụ aja dị na ndị ka ya eji obodo oyibo ka bụ aja dị na biko ị na-asị na vidio fake na-achọ ị na-ekupụ ego gosi onwe gị bịa pụta hụ ha sị na ebubo anụ a na-ebo gị kemgbe ọnwa na one gara aga bụ fake kọwaa ka o si wee mee maka atụọna gị na-alụsị esikwa nka mgbe akwụkwọ na ịma fefebere vidio atụgo gị na-alụsị mụnwa achọzikwa ịma na alụsị onye egbu ka onye onere egbu ihe mma ọ na-atụ gị na-alụsị ijejeza n'oku maka ime agagide ụfọdụ wande ihe akwụkwọ akpọ gị n'ụzọ sị na maka alụsị atụ gị bụ ihe mere gị maka na asị na dibịa gwọrọ ọzọ ma nwa ọzọ gburu nwa dibịa ekwuchakwa m ka ọha m n'ọnụ ka e nwere mgbe ọzọ